Igbo ndị ọma, ekele m unu. Anyị alọghachila n'izu ụka ịkọrọ na akụkọ ọzọ n'ihe omume ufe ndị Igbo. Ọla mma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. Ọ dị mma, papa. N'otu obere obodo jupụtara n'Okpete ka otu nwata nwa agbọghọ aha ya bụ Isioma bi n'ime ya. Isioma nwere olu na-atọ ụtọ ka mmanụ aṅụ. Oge ọbụla ọ gụrụ egwu, obodo ahụ niile na-aṅụrị ọṅụ n'ihi ụtọ olu ya. Ọchị Isioma bụkwa nke na-ada akpịrị, ma ezinụlọ ya na-agabiga ọnọdụ dị ike. Nne ya kpuru ìsì ebe nna ya apụghị iguzoro nke ọma n'ihi na ọkpụkpụ azụ ya gbubiri egbubi. Otu ụbọchị, Isioma gara n'oké ọhịa dị n'obodo ahụ iji chọta nkụ ha ga-eji sie nri. Dịka ọ na-aga n'ime oké ọhịa ahụ, ọ nọrọ na-agụ egwu, ma n'oge na-adịghị anya, Isioma furu n'ime oké ọhịa ahụ. Oké ọhịa ahụ bịara agba ọchịchịrị ma bụrụ nke na-atụ egwu, dịka Isioma dere jụụ ma jupụta n'ụjọ. Ọ malitere na-achọ ụzọ ịgbapụ pụọ n'oké ọhịa ahụ n'ihi na chi amalitela ijigide ya n'ụzọ dị ukwuu. Dịka Isioma na-achọ ụzọ mgbapụ, o lepụrụ anya ma hụ ọkụ nke na-enwupụta site n'otu obere ụlọ. Oge ọ bịarutere nso ụlọ ahụ, otu agadi nwaanyị mmụọ pụtara n'ọnụ ụzọ ụlọ ahụ. O kwere Isioma nkwa inye ya ebe ọ ga-edina hie ụra, naanị ma ọ ga-enye ya olu ọma ya. N'ihi ka ọnọdụ ọ chọpụtara onwe ya siri dị njọ, Isioma kwere ma nye agadi mmụọ ahụ olu ọma ya. Agadi mmụọ a wee gbachie olu ọma Isioma n'ọnụ ụlọ ahụ, nke na ọ bụghị ịgụ abụ nke na-atọ ụtọ ọzọ. N'oge a n'ime obodo, nne na nna Isioma adaala ọrịa n'ihi na o nweghị onye hụrụ Isioma. Ndị obodo wee nọrọ n'obi erughị ala n'ihi na ha apụghị ịnụ olu ọma sitere n'abụ Isioma. N'ime oké ọhịa, agadi mmụọ na-enye Isioma ozi ndị dị ike iji taa ya ahụhụ. Ọ na-eji olu ike enye ya ntụziaka ịga ozi ọbụla ọ chọrọ ka ọ gaara ya. N'ihi ka ịdị ike ozi ndị ahụ dị, ọbụ aka Isioma nke dị bụsịrị na larịị wee sie ike dịka nkume. Anya agadi nwaanyị mmụọ ahụ na-ele Isioma oge niile dịka anya egbe iji hụ na ọ gara ozi niile ọ chọrọ ka ọ gaara ya. Ya bụrụ na ọ gachaa ozi, agadi nwaanyị mmụọ ahụ ga-agwa ya ka ọ gụọ egwu iji wee kwa ya emo n'ihi olu ọma ya nke ọ na-enweghịzi. Nke a mere ka Isioma nọrọ n'iru uju oge niile ma na-akwa akwa arịrị. Kwa ụbọchị, naanị oge Isioma na-enwere onwe ya bụ n'etiti abalị, bụ mgbe agadi nwaanyị mmụọ ahụ na-apụ wee kpagharịa oké ọhịa ahụ iji wee chụọ àjà ndị mmụọ. Ọ bụ n'otu n'ime abalị dị otu a ka Isioma nọrọ n'onwe ya wee na-ebe akwa arịrị n'ihi olu ọma ya o tụfuru, nakwa n'ihi ọnọdụ nne na nna ya. Ma n'agbanyeghị ka ọnọdụ ahụ jọrọ njọ njọ, Isioma adaghị mba ma nwee olileanya n'otu ụbọchị ọ ga-enwetaghachi olu ya ma laghachikwuru ndị ezinụlọ ya. N'abalị ahụ, dịka o buru ọgụ wee na-abụ ahịhịa dị n'obere ubi agadi mmụọ ahụ, ọ chọpụtara otu okpete n'ugbo ahụ. Ọ tara ụfọdụ n'ime ha. Ozugbo ahụ, olu ọma ya wee lọghachi. Ngwa ngwa, Isioma gbapụrụ tupu agadi mmụọ ahụ alọbata. N'ụzọ ka o zutere otu dinta, onye kọtọrọ onye ọ bụ, wee dulata ya n'ụlọ nne na nna ya. Ọha obodo zukọtara wee ṅụrịa ọṅụ n'ihi na Isioma lọghachiri na ndụ ma jiri olu ọma ya wee lọbata. Ndị okenye na-ekwu sị, olileanya bụ ọgwụ nyere ihe ịma aka ọbụla. Nke ahụ bụ eziokwu, papa. N'ebe a ka anyị ga-achịsa ọwa n'akụkọ nke taa. Ọla mma, anyị ga-alawa. Imeela, papa. Imeela. Onye ọma m, tutu ruokwa n'izu ụka ọzọ, ka emesịanụ. Ka emesịanụ. Ngwa kọba n'ọba soshal midia chanel anyị ugbu a. Gosi anyị na ị hụrụ ihe anyị na-eme n'anya, depụtara anyị uche obi gị, ma nyere anyị aka kesara ya ọha na eze. Daalụ sọ.